Igbo kwen kwen ụmụnne m aha m Maazị Big Mongo ọnụ na-ekwuru ndị Igbo Concept TV anyị abịakwala otu anyị si abịa ihe anyị wetakwara ụnụ ihe omume ala nke ndị Igbo ngwa ka anyị ga nọ ka ụnụ hụ ihe anyị ji bịa n'ụbọchị nke taa ngwa anyị ga nọ nwanne m nwoke ndewo biko anyị ga-achọ ka anyị matatụ aha gị nna ka nsị ụnụ darụ na nke unu na-eme hụ na-eme dịgodo mma before m ebido ọmụwa ka na-akpọ Maazị Ambassador Vitus Ekpechi Prince onye aka na-eme ihe onyonyo na Nollywood. Ndewo nwanne nwoke biko emere ka mara na iwe onye Igbo akwa ya ezigbota nwaafọ Igbo asa nwaafọ Igbo si n'ụmụ ojii Idemili North Local Government Anambra State Chapter. Nwanne ile anya ebe a ị ga-ahụ ihe m ji n'aka achọrọ m ka njukenu gị ihe a gosiri ihe ọ pụtara n'ala Igbo. Ihe a n'ala Igbo a na-akpọ ya ego igwe ego agịrị but ihe ọ siri ike ihe anaghị na-ahụ na-asiri ike na-ata nọ ego agịrị ka ọ wụ ego igwe ka ọ bụ eji azụ ahịa mgbe gboo. Nsogbu adị anụna m ihe kwuru ya wụ na otu isi kọwaa ya gosiri na ịwụ nwa afọ Igbo. Ndewo nwanne nwoke ndewo darọ na emela o ndewo imena nwanne nwoke ile anya ihe m ji ebe a na lema ya anya ọfụma ema ihe ọwụ na asụsụ Igbo ema ihe ọwụ na ala Igbo ema ihe ọ gosiri achọrọ m ka ịkọwatụrụ anyị nwawu ndị Igbo ihe m ji n'aka wụ na ihe eji eme. Nwanne onye nna ahụ ebe a ma ọghọtatara ihe ọ bụ kama na ọ bụ ihe ndị Igbo na-akpọ ego ayara mgbe dịka a gwara anyị wee pụtakwa wee fụ ihe ndị ọ bụ ego ayara onye m na-ahụta n'ime ya enweghị ihe ọzọ na-ahụta ọgwa ihe ka m na-ahụta n'ime ya wụ na ị matara ihe ọwụ ya amara m ihe ọwụ nsogbu adị ịgbalịala ịma ihe ọwụ ihe m ji ebe a na-akpọ ya gịnị nke ihe eji ya eme n'ala Igbo. Ihe ahụ ego mgbe ochie na oge mgbe ochie ndị a na-eji ya ego ihe na oge mgbe ochie ndị dibịa na-ejikwa ya eme ihe ha na-adị eme na arụsị ha. Ahịa gịnị? Cowries, I don't know. Ịma ihe ọwụ ma ihe ọwụ ọfụma achọrọ m ka ị kọwara anyị ihe a wụ na ihe eji eme n'ala Igbo. Ihe ahụ ego ayọrọ n'ala Igbo ihe eji eme buru ibu o nwere nnukwu ihe ndị ọ na-anọchi anya ya o nwere ndị na-eji ya eme omenala ndị na-eti ya n'isi ndị omenala. Ihe m ji n'aka ma ihe ọwụ achọrọ m ka ị kpọtụrụ m aha ihe a ga-egwakwana anyị ihe a na-arụ na ihe eji ya arụ n'ala Igbo. Ihe a na-akpọ ya bụ ego ayọrọ. Ka ihe eji eme? Ihe eji eme buru ibu eji ewere ihe eji esetụrụ like na ị gara n'ebe nwa dibe ọ na ị gara n'ihe mmiri o were ya request esi iweta disin iweta ọ bụrụ na ndị mmụọ ọjọọ na-enye gị nsogbu ha ya request ego ha ị ga were ha na mmiri ọ ị ga na be nwa dibe o nwere ha ya request esi iweta disin agharị ha na mmiri. Ngwa na ịgbalị ala Chukwu gozie gị ndewo. Ka ihe awụ na ala Igbo anyị ka ihe ọ na-egosi nke ihe eji eme ka ihe a na-akpọ ya ọ mkpụrụ a na-akpọ ya kauri. Chere n'asụsụ Igbo a na-akpọ ya gịnị n'asụsụ Igbo? Mkpụrụ anya ego. Ka ihe eji eme n'ala Igbo? A na-eji ya
a na-eji ndị omenala ndị ọdịnala ndị dibịa na-eji ya ahụ nchọrọ. Awọta ka esi ghọta ya? A na-ejikwa ya eme chenji na mgbe ochie. Nwere nsogbu adị ịgbalịala ya, Chukwu gozie gị. Ndewo. Moto na-agba na-agba n'elu. Mmadụ na-aga na-aga n'elu. Ọkụ na-enwu na-enwu n'elu.